Iba Wayo video no. Ai bịala ka anyị kwale mma na mbara bụ. Mana ọ bụkwanụ ezi Chukwu nna lo na mudora na. Obi gba nwa ala ọzọ egwugwu. Ọ dị alive. Wayo waine tadema nemu. Mwezi tuwo na lomo na wegunu obi ba wa loza wegugo wa loza etiege aina wa boru musanu sio mala ba tunu oba wo kanu sio muna wa Ona mo bagwo kanu si onwalo etiege gwa nemu obu mwezi tuwo na lo mu na gwegu mu na bano Ogbe ba wa loza ibidoge wu Woke bulo bo wa loza tuwo kama ma tuwo Bawa beba muna chinoso odogwu egwu gozonu na bawa bawo enugonu egwu chinoso nwanna m ike ma bụ nkwu odogwu amụ bawo obi bawa la woge egwu n'ebe nọ egwu gozonu na ba ina nuo ka nze ma mmanwụ ogbe ma woge egwu ndị tojewane Nna mu ike ma bụ nkwu nwa ọbagwụ amụtago Chinoso nwa ọbabede n'ibia ya wegwu ogo zọnụ dogwu amagaba orozaba ka nwoke na-akpọja achụ ego lusie babụ chukwu nwekozie nwanne m nwoke nwanne m ike ma bụ nkwu nwa ọbagwụ Chinoso egwu gozọnụ ma nwaanyị na-aga n'ilo Wegwu gozonu gbigbanwala gwoge egwe n'ebe nọ Wegwu gozonu dike n'alaba ebe ahụ ka nwoke na njagbala n'ịbalụ si bịa ya Chinoso nwabagwu egwu gozonu anago mmụọbagwu dalụ ụlọ Gbanwe ka anyị ji jelu mmụọbagwu wejegwe na Chinoso nwabagwu ọbanaba Wana mutana wana wakaka utana na welu meleji papa ya maleji tana utana wana wakaka me welu mubiba wala dage wana wakaka me welu mu oye mutana wana mo ya usia wana mo na nuaka na kwegu mutana Utana papa ya maleje mwele mu lalodo ke wona dauta Utana waya mwele mu odogwu na le ugbolu ebe ahụ ka nwoke ya dalu si ibia Utana anago no data dalu no Utana wana wakaka waya mwele mezeji odogwu ugwe na la Anambra State dalu no Uchenna bụ landlord na Anambra Uchenna rọ ya mụlọ ya maleji ya bụ Ewusie Junior Uchenna nwanne ma na nwoke ka odogwu anaghị oke ya jatụ eke ebe ahụ ka Chukwu n'otozi odogwu ọnwa nata Naịjirịa nwa lụwazịa ụlọ Nwanne m akwụdogwu akwụbụ ntụtụ ta nwanne m nwoke akwụbụ ntụtụ ta nwa nwere m obi gbanwa lọza mwezi tuwo nna lụọ mụrụ akwụgwu na nnukwu egwu
Akwụbụ ntụtụ tanwe zọba obi gbanwale bịa ga-egwu ya wike tuwo nwantụba sumati ezi nwanne m sumati nwantụba ị na-anụzikwa bụ Mati nwantụba sumati egwu ekene ego gị Mati nwantụba odogwu nụrụ nwaanyị dị n'ibia ya Womugo wazize wa mo wa ide nibia omaba smart nwanne m nwandu bejo e mo mo na maudiliti na nu wegu aina kana wa Simon okaka akaji aku nwanne m dogwa ina mele ma wa akaji aku tijo ka nwanne m omuma wa mudara woge egwa nwanne m agwala nwanne Nwanna m Simon okaka jidoka nagugboru ebe nwoke ya legalu ibia walusi adara Nwanna m Simon okaka jidoka ibu papa mula mana bede nibe gi obula adagi jidoka wa Simon okaka omuwe nwere ka mele egwu ogbe ma wala na agwa na ngwa egwu na agwụwa na ini bano Dika boy as one nam waka a boy one nam a boy Colombo boy as I come a boy Colombo one nam mudara is a genu biba wala woge boy home was it to one a lomona wanaka in a money by no Badika boy Colombo and a tiwa and I know one Kanisi mila balo siana yenate amani baino ayo mama wana mu obu mwewe gwobe ma waloza mwezi tuwo na lo muna gwobu kenogabu wina nama gwa waitego moburai Wapaka ni meme atima ka ije toka mau Dogu Benjamin ni webunika Benja egwa hino no bigi Benja wewe ya melindi egwu kimelindi egwu Benja wana lindi ya wejebili wana mu Benja bula lodo na dauta Benja kenene zi ogelugi Nyabuche tuwo wai Ogele malobi dia Odiko jogwa nudia Dosia wo belo wana itengi we believe ala wana basilo bele lo importa wana mungeni ama wana no okalesia tawita wo bele lo nya ye waita nya bewu ngana mele mau wo mu chino so we ka mapu ebu bozon ono si bana ba wo bagwa pala ka jeniwe ka meja mau ebu embo mawa na ka Tino so wa bago si meli diegwiba makana diegu na tiegu eliliba nono Tino so wa bago ogbe ma wala natago ni gwa mo kanti eziegu wo mo ogbe ma wala za oke blo wa mu dara gwa go onu wa nyaka ina ma wa bago no so Tobi na wana Nogwani gwa akwụkwọ nwoba agwọ mụ na agwa nwanne Sọnde egwensu Obi na nwanne Sọnde obu nwana merozie ya Nogwa na gola gị kọja tụaka Obi na nwanne m Michael nwanne Sọnde egwensu nwọcha na agọ mmụọ Ọdị
ekwensu ka papa ya gatara bana mmụọ ọgbọrụ n'obi na nwanne m n'ogwe n'igwe agwụ ụgwọ ịgwa kata gwara ewere nwanne m n'ọnwụ nwere ibe nwanwere anyị ncha nwanne gweze nwanne m ọba ịsachi na-eweli m igwe saịtị na-eweli m na-anụzigwe egwu nwanne gweze na-eweli m eze chi Obinna nwanne gweze nwanne m ọba ịsachi na-eweli m eze chi ihe akanere m nwoke agwụ nwanne m mere akwụrụ nwoke agwụ maba chapụ na-enwere m eze chi gba mụ na gị ije n'igwe chapụ mma mụ na agwọnụ m obi gbanwala gwu oge egwu etu oke m batụ ozu egwu agbọrọ m obere ọkọkalụ sike batụ ozu egwu na obi gbanwala gwago ọnụ ahụ mgbada ike agwa nwanne m abụghị kọrọmbọ m na-eti egwu m ị na-anụzi nwaharụ nwambụ ọbara ụdala na mmekwe ma pati patigoro eti ezi nwanne m ike nala oge akọja atụ aka ya torebi n'ori nwamba ọbara ego ji eliga ahụ n'obi mawala gwa oge egwe nne m ọ bụ mgbe ezite ugwo na lụọ mụrụ akwa egwu m n'ịga nnọ menanya uti gwa nwanne jadọnụ ma mara gwọnụ m uti enje mane na n'ọnụ egwu ọ bụ mmeziti ugwo na n'ogbe gbagwo oge egwu m onye ji kebokwo nwabagwe na nụzigwe egwu wostin wagon akwụlụ oge nwabagwe na n'ọnụ egwu na agwụ nwanne m akwụlụ oge enwebabụ obi gbanwala gwogo egwu ndị toitara mbara ị na-eje na mmụọbagwụ ka ije zute n'ebi arọnụ junior ụdịkpa na-agọ South Africa wejebiri ebe nwoke na-akọja tụ ege nwanne asị ike ezija obi gị gbọrọ mgbe gbanwala ọzọ asị n'anya etinye ego ka eje n'igwe jetielu ochi na nso nwọbagwụ egwu ebe je n'igwe ikpe evik nwanne m ebighị nwa arọnụ egwuru m n'ike egwu egwu ebuta nwanne m egwu oti eligarụ iwe ọma mewezie maka na nne na m ọgarika na m onye m ọgọ nọrọ ngozi bịa n'ime aka na-anya anya nne ka tigwu na-enye nwanne m nwoke edogwu ọnwa ọkwa agwụ arọnụ junior akwụdọnụ nwata elibe ọnwa lọza ị na-anụ ọnụ egwu ọbụ ịgba nwa lọza oke mkpụrụ na-abụrụ mmezi ugwo na ruo mụrụ agwụ egwu ma bụrụ ọrụ nwa m dọrọ ma mụrụ agwụ ọrụ nwere ebe nnọ oke wezụbike nwanne m ọmabagala ntị nwanne m nwoke dogwa na gị ndị a wee jebiziela ụba aka nwanne m ị na-anụgwo ọnụ egwu mazụbike na kegala ntị nwanne m na nwoke na agwụ ọnụ nwere ebe nnọ nene ụba ka wezụbike na meke ka eziọmaka tene nwanne m dene na mgbeze ndụmanya ten nwanne m ị na-anụgwo ọnụ egwu dike nalị ndị agatụ aka ebe igedalụ anyị na-ekene ndị ọzọ ụmụọgọ maka na igwe mmadụ erike nne orogbu iwe mere ya ka egwuo ya iwe mere ya ka egwu ma chechi wee were eweru n'ụba nwanne m mgbe ekenego gị odogwu n'ọrụ ama etiti nwanne m nọ na dopa nwanne m ọbalị nwaka nwanne m dopa odogwunu nwa ike nụrụ nwaanyị bede n'ibe na dopa gbasikwa ike odogwu n'ọrụ ama ọba dopa na-alụzi anị swaga nwa m John nwanne m ime anya nwanne m swaga nwa John nwanne m ị na-anụgwo ọnụ egwu swaga ngwogbu ịgba nwa lọza etiego egwu ị na-abụrụ gbochi na oso nwa lọza na oso nwobugo nwanne m nwanne m chi na oso nwanne chimezie nwa
nwa mụdara nwanne gị na-agwa ọnụ ya ogbu ịgba nwa n'ụzọ oke mkpụrụ obu enwuru m onwe ibe ya mmeri dị egwu ka mmeri dị egwu maka na dị egwu ya eti egwu ya dị nile n'ọnụ ya kọnetị daalụ nwanne iwe obu nke nwanne m eje n'imeli ma ọbụma ebobu odogwu ego eze ya ka m popu wee ji dị ma popu na mmakwụrụ otu popu daalụ ụbadị nwanne m emerigo ndị egwu bade anago n'oke ajebizielu nwanne m ebe nwoke na-akọ ya tụ aka popu nwanne m emewelidi egwu ibe egwu wee wuru nwa wee ibe emelidi egwu ka emelidi egwu maka na dị egwu ya nwako ije ọmaba anyị na-etiri egwu anyị nwayọ gezi maka tọmakọsa nwanne gị bopụrụ alụlụ dele na-enwere m eze echira mgbe oke nwa n'ụlọ enwere m ụmụrụ ya wusie nwanne m uchenna nwanne nwoke ka ọkwa enwere m ụmụrụ ya n'abọ uchenna nwanne m na nwoke ka onye wusie kinaza nwanne m enwuru m usie nwibe ha melidi egwu ka melidi egwu mabụ ewusie nwanne m na ya nọ ka mmanwụ nwanne George nwanne m eselensi nwanne mmadụ nwanne koluwa daalụ nne eselensi nwanne m ogidela gwa nọ nwunne gị na o wutela ihe ncha matụ nwanne m daalụ matụ nwanne m nwanne George dela gwa nwanne m obugo keke matụ na mmanụ ọzọ eselensi nwanne m odogwa nago kenya kọja tụ aka ya ọdịnihu egwu men matụ gwa nwaibe emelidi egwu oke melidi egwu n'ogbe mawanye eluigwe niile n'ọnụ ajụjụ nwanne amako na uche chinedu nwanne m steeti gbagagba onye mgbasi ike steeti nwanne n'oke achatụ aka akọ nwanne m akọ steeti dodo akọ nwanne m ọja gwara m oke nwere ibewanụ ọjagwa eze m keneli m wawawa nwanne m nwoke odogwu na nwere m azụwa god emerigo ndị egwu azụwa god nwanne na nwoke na-agwa ogbigba nwala bụ oge egwu anaba anọ ọkwa ya nọ ka mmanwụ ine egwu ha abịagozo mma obodo anyị anyị batara azụ ka anyị gwa mma obodo anyị n'ogbigba nwalụ na-etirebe egwu n'ibe ọnụ akanalile eze ya ka mụ ogbigba nwala gwu oge egwu weze ego mụ na kenya ili eze ya ka mụ eze ego onwibe emeli ndị egwu ka meli ndị egwu maka na ogbigba nwalụ ya eligwe niile ogbigba nwalụ ọzọ azụ nwanne mgbarụ ọ mụtara na ahụ ya akanalile igwe ego mụ ndogwu na kenya bọọlụ nwachukwu jebe oyi nwanne m omemgboji nwa mmụọpọlụ nwachukwu ọ dị mgbe emeri ndị egwu ebe nwa mmụọpọlụ nwachukwu onye egwu anyị ji bido jebe oyi nwa bọọlụ nwachukwu odogwu ibe egwu na-eli nwanne m si ma eli dị egwu ebe jebe oyi kene na asọted nwanne m asọted mọni odogwu na-aka ya emerigo ndị egwu asọted daalụ asọted nwa gwụrụ 10,000 benye onye egwu n'aka n'ọdịnihu egwu niile ibe egwu anyị rite n'iba ịmara igwe mmadụ erike nwabagwụ ji na oso nwabagwụ egwu anyị na-ekiri gị imele egwu ibe nwamokwu ya nzogbosi nwanne m ebireli nwanne m mụrụ agwụ egwu m n'ọnụ nwoke ya nzogbosi nwanne m dọkịta nyaka nwakara alụlụ chi ya ebirela anụgo nwaanyị bede n'ibia John okwu ya nzogbosi egwu anyị na-akara ilo John na anụ nwanne ogbara kpasa John nwanne chansi okoya nwanne m nyawudu akọ mmiri John gwa egwu na-egwu ibe nwe emetegị wara kpọrọ ụbọ John gwa egwu na-egwu ibe nwe emetegị wara kwede ngwa egwu Chinonso nwabagwụ ka ebunye dị egwu ngwa egwu egwu nwabagwụ ka anyị tiwezie egwu
wakara akọja atụ ọgịa na ya nwere ọdịnihu egwu atụ ọbụla ke mgbe mụ na-agwa ọnụ m otu ike a na-ejawa atụ ọbụla ke ị na-anụzigbo ọnụ egwu ịbụ nwanne Tinubu ọmaba respect gị na-eme nwanne akpadalụ atụ ọbụla ke meligo ndị egwu ya money exchange nya ka nwoke ya eli nwanne m atụ ọbụla ke dalụ ọbụla ke nwanne m ị na-anụzigbo egwu Jawa nwanne m ngị bụ ekechi ego nwaza nwanne m ekechie nwanne m ekechie ngị bụ ebili ego nwaza nwanne m ekechi ego ekechi eyi tuika nwaze digwa ekechi ego nwanne tụrụ agwago ọnụ ekechi ego nwanne tuika mara bụ oge egwu ị na-anụzigbo egwu ihe kenelu m alọ nwanne m ka o kenelu m ochapụ nwanne m ala akwa nwanne m si ka nna na-echapụ dogwu chapụ eze ya ka m obi gbanwala gwa oge egwe uwe gwa iji toita na mgbara onye nwere aka egweridi egwe maka igwe mara erika na mma obodo anyị a na-agwazigwarị n'anya nwanyị na-ata dị mma nne m egwu egwu ogo mụrụ agwa egwu mụrụ ebe nọ ine papa Chinamaza gwago ụlọ mmanwụ mma mmanwụ egwu ndị jelu mmụọbagwụ weta gwa Chinonso nwanne m Chinonso nwokechukwu ọba nawazi anyị Chinonso nwọbagwụ ka emesịa na anyị na-abịa anyị na mmanwụ anyị ya nwerela anwụ maka na abịara ụwa ya nalele gwa nwụrụ mụzi enwere ibe m elidi egwu China nwakọ n'uche ọ ga-ala China nwakọ n'uche ma mụrụ agwọ ọnụ ibe nnọ ọ ga-ala wuluwulu China alụgo n'ụbalụsia nwanne m China na-agbagwu moto ọ ga-ala nwakọ n'uche nwanne m onye gwa anyị ji ite n'igwe nati nwe mgbe gwara zọwa egwu anyị na-ekwu nwanne m nati dalụ gwara nne m nwanne odumodu uwe gwara zọwa nwanne m nati dalụ gwara nne m ma nwebe ego anyị na-ekene n'ụwa atụ ma nzọgwosi ide nwanne m nwoke nwambụ otu ma nzọgwosi egwu anyị na-eli n'egwu ebugegwe n'ihu atụ ma nwanne m nwambụ otu ma nzọgwosi ekene ide odogwu na Senegal dogwu egwu wee gwudego egwu ekene nwanne m mụ na-agwụ egwu m ka anyị na-egwu nwere ike nwanne m igwe mmadụ erike nna m ogo ebe anyị nwanne m Star Prince nwanne m mụrụ agwa ọnụ m Star Prince ebe anyị Star Prince nwanne m mụrụ agwa ya ọlọ mmanwụ egwu ji mma mmanwụ n'aka na-agwa obi mgbaji ego egwu ebe anyị odogwu na-agosi ara lonu ejebili ebe nwakara nkọja tụ ego ebe anyị odogwu aka na m ọga ya nwegwu ibe ya mmeri ndị egwu ebe anyị nwanne m Star Prince ihe ekeneli modan n'ijibe Dani odogwu ego wachiwezi ya ka mụ Dani nọra ma obemego ndị egwu odogwu nụrụ nwaanyị bede n'ibe ya Dani kike neli m odogwu mezi ya ka mụ ọkala tụle dibịa nwa m eze ndụmanya nwanne m anọkwa n'anya odogwu ma ọkala tụle dibịa nwa eze nwanne m na nụ ọka na-agwọ ọnụ m nwanne ọya ka nwe ma m eze nwanne m na nụ ọka na-agwọ ọya ọlọ ma obi gbanwalọ eti ego egwu onye bụgola egwu nwere nwammi atime ka eje zute chedu ọhịmụ Scorpion nwammi atime ezi ọhịmụ nwanne Sunday subject emeligo ndị egwu a na-agwa agwa n'anya Scorpion n'ụlọ egwu na-egwu ibe nwere igogwe ndị nne ọ bụ mgbezi tụ ụgwọ na alụọ mụrụ agwa egwu ma ogbe gbagwaga nwanne m obere lụ nwanne m idebiri dị alụ nwanne Basili mpọta nwanne m ka witele egwu na-egwu iwe we metagịrị bụ ngwa egwu ka wita ka ije nwanne na mmanwụ obelu nwanne m nwanne Basili mpọta nwanne m ọ dị mbụ emeli ndị
ba iya kanali mo eji ka boku boku man na mo ba bo eji ka wana ana was wana nya kaka na no manager wana mechi manager wana mechi to in londo ina nu wonu egwu manager wana mechi ma una bela ma mo bara wana mu paja mu bara udalo na meji ma ego nunu aina kanano wapima ofo wana mkoroko wa mwapima roko papi vesi na tugu ofo wana mwoka roko na egwu bawa egwu wana mu egwu no bigi iya kanani masiti wamo babu ayi aja no sa to kaida uzi bigi wana maya ne bigi mekani ndiewu bodi baby garono arigi wana sidi na wiwe kwa enelu wana mu bigi wana sidi kameli ndiewu baby kaiwa rebi garono nae kanona mau dozuki wambo tira kwa wana mu dozuki wana mu watira kwa wana mu ayena kamau dozuki wana le Dubai gatwaka wego ibo ka woke jina Dubai jebilo we gatwaka adini bae na ya dozuki meka wali ndiebu dozuki nebu wa maka giwa kolungwe go dozuki wana mu o kai varezia wana gwaza wana mu oba isati wana mu tiweta wa wana mu tika wana lo wana mu wana zitu wana lo ayeta na mau iya kanale mo Boniface wana mu ayina burebe miracle weka wana mu odembo ema ina nugo egwu mu obiba wala aboga weka ku omabata wana mu chapu ina brobi wegwa ina ma wana gnu no egwu abago mara metizigwe egwu waina waiwa guna ma wa loza obi ma wa loza kemplobu aina nano ma wale mu ka jesu ta sonde bi wana bigi na wale message odogwa lugo wa ibedu ni bi sonde wana mu da lo bi wana mu aka ebi kanale ma chira wana mu kika chile wo buzu lo ma wale mu na nuzuwe achile wa jale mu alo banu lo wa ibede ni ya na niwe guna mobe bakanti egwu mu kanwari achile ndalu mula egwu mu na bana ogala wa mazuru ngwa ele wuche gbo wana mazuru ngwa ndalu wa mazu da kugo 10,000 go yegwa naka ele wezulu ngwa tira agwa batikani ndiagu iya kanali mo doctor wan do baze eza chiko na wo bacha ndiegwa naka odini wegulini weze bilo wan do ba abia ko kiji kalesian eza kanali mai komo wele mo izi to komo mo wele message wana ogba gboga Jase ko wana mu papa muna cha maloza giburu dwako mina maloza ina nuwe Jase negure gwibawa emetagira golungwegu Jase woko akugole uwa kwandegwa akolo bari woko wana mu papa muna cha wana mu Jase wano bara bansa yegwa ine biodoro na wana mu woko Jase keziwe melo e pama Jase wana mu woko wana agwegwu Jase abugore wono kuyo be ba wa lo kembule